Because take a time and share this video. Maka ifo je me onye yeme oko buka orapi ime onye ozo. Add intense so meji ya nwayo. Ina anya ebu mi ya n'aka. Agwa m unu na enwe m sleeping problem. Ebu mi ife n'aka day before yesterday. Agbasi am ogwu ụla. So ngwa ndị bem that na ị ga-eji Imo State. Onwe gbombo ya na-akpọ Chinechere ma m onye o. Line o ji eme dialysis adigo deti. And ọ bụ na line a adị deti. Ọ na-ebinye mmadụ infection. Afugo m that guy fuku ya. Mwete phone number on internet. Mkpọ ya ọ dị aga maka na ọ na village ka ọ nọ. Mfukwa the guy. Onwe one guy bi n'Enugu a na-akpọ Franklin Awuzie onye Imo State. Oh, ya nwa na-post maka na Chinechere m. That boy atabugo onwe ya n'afọ. The only child ka ọ ba na mpi ya nwe last year. Mkpọ ha na phone yesterday nwete ha. Day before yesterday wee gwa ndị be m na ga-eje na ọkụ 7 o'clock ha mete m n'ụlọ ka jebe Imo State. Ọ na-akụ 7 akpọte m n'ụlọ. Ụlọ m alahụbe for more than 6 months. Na-atụ m. Nsi na ya manjezi ko na akụkọ na nwa be mbekọ ọlụ maka n'ụzọ. Si m na ọkwa nsị na na-eji Imo State. Nsi na ya manjezi. Anụkata ọ na-akụ level ntete. Si na ga-eji Imo State. Ebe a bụ ebe m si wee na-agba ọgwụ. Aka mbu ya n'aka. Na-eyi n'anya ị ga-afụ ọbara na ya. I'm removing it now. Ị na-anya efi ya. Ọ yi aka mbu n'aka. E wee wepụ m ife a. Sorry na na-egosi unu ekwesịghị m igosi unu ya. M wee jebe Imo State. Franklin wee na-amara ya atụ. Mana ka m gwa gị nke bụ eziokwu. Anụgo m maka ụmụaka so much. A sị na ụmụaka bụ na a na-agba egbe dị na a na-ekidnap mmadụ na ha da na village. Na onye ọbụla nọ dị na-agba egbe but Chinechere ma ọnọdụ da boy ajọka. Abụ m mmadụ na-achụ aja. Ana m achụ aja ụtụtụ, ehihie, abalị. Ekiyere whatever you think and aja na-achụ. Adị m achụ ka Chukwu gozie m. I just want to do the right thing. Ọ ka m ji achụ aja na-achụ. Mwopụ ife a m bụ n'aka. Ife a bụ ihe meme n'aka bụ obere ihe meme n'aka. Mana duto na nwe diabetes. Ihe ọbụla meme n'aka adị ekwe ana. O mere some people so why mad agba shoe, why mad agba ball. Ife a bụ common ntụtụ adụ m n'aka bara ọnya. Aka ma ngosi gị aka ma na-etinye mgbu. Duto na sugar m dị high. Mmelụ arụ adị prone to amputation. Enwe ike echi Chukwu ekwe na enu na-ebe m aka. So back to the story. I rute na ụmụaka. That was around 3-4. Mputa n'obodo nwere onye nọ n'obodo dị ka nwe ya na-akpọ ogori bụ ghost town. Onye na-ajụ ajụjụ ọ na-agbalụ gị ọsọ. Onye na-ajụ ajụjụ ọ na-agbalụ gị ọsọ. Abụ m onye njọ. Ịma na ọ bụrụ onye kacha bụrụ onye ezi omume ka Chineke na-emere ebere. Abụ m onye njọ mana mụ na Chimde na mma. Anyị na-ajụ ese na anyị na-eje ebe a na-akpọ ugbene. Adịkọ sno iruo one St. Joseph Church. Ịjụọ ebe a na-akpọ ugbene na iruo n'ugbene na ụmụnne Chinechere ngabịa ịkpọrọ anyị. Onye ọbụla ị na-ajụ ebe bụ St. Joseph ọ na-agba ọsọ. Onye ọbụla ị na-ajụ ebe bụ ugbene ka ugbene ọ na-agba ọsọ. To as God may have it, one man bere akwa gbapụta si ana anyị nwa na ya nwa bụ younger brother mpa Chinechere m na Franklin kpọrọ ya na phone. Nse ekele dị Chineke akpara ebe ụda akwa mbe yesterday bebe me before. Unu mana ana m adị emotional na na-eme fundraising. Nke onye anya mmiri ekwe m onwe bụ na anya mmiri na-apụta gị n'anya mana ọ dị apụta ọ na-afụ gị ụfụ. Ọ dị ka onye ihe mee too much. Sometimes ị na-ediri ibe akwa. Achọrọ m ibe akwa mana anya mmiri dọ m n'anya. Anya na-afụ m ose. Ndonate 100,000 naira maka enwere m ego wee na-ayọ unu na-edonate. Ndonate kwa 100,000 naira ọzọ. Mkpeche ekpere. Onye ọbụla watch video go back and watch the video. Ọ bụ na watch ya. Asị m Jehova ka usu na nke ndị agha. Onye ihe ya dị m ezi mma onye na-adịghị agbanwe ọma amasị amasị. Asị m ya Chineke na anụ ụmụ na anụ ụmụaka na a na-ekidnap mmadụ ebe ahụ na ọ dịrọ mma. Mana eji m okwukwo bịa. Nsị ya Chineke na ọ bụrụ na eji m ezi obi na ihe nji wee bịa na ụmụaka bụ ka ọ dịrị m mma. Dịrị ma younger brother bụ Chinechere m mma ma amara onye ọ bụ. Ụkwụ a nji wee bịa ụmụaka ka m were kwu ya naghachi Enugu steeti. Ebechara m ekpere agụ and watch the video metụ aka m n'ala. Emetụ m aka na abụ na aka na abụ bụrụ aja. Eburu m aka ma a na-asị m emetụ n'aka na maka tetanus. Emetụ m aka na bie ya n'aja bie ya onwe m na-arụ si Chineke otu o siri masị gị bụ Chineke otu ọ bụla o siri masị gị ya dị onye ahụ. Somebody said I should talk in English. I said to God, if my intentions of coming to Umuaka was for good, lead me safely back to Enugu. I said that prayer. I hugged the grandmother. I hugged all of them. I entered my vehicle. Immediately we left the compound and we took the right to find our way to the road. We saw more than 10 men on gun. And when I say no cooler than maybe a Imo State that I'm trying to bring up a propaganda, they were 10 guns, more than 10 guns. Saying lie down. I don't know how to. I'm 10 stop. I'm missing words. Mother Fanana. I was shaking. I covered my eyes because
The irony of it bụ ife onye m onye bụ. Amado m iru na ana n'ime moto, driver ma park go. Mmadụ iru na ana eti blood of Jesus. Blood of Jesus. Onye nke ọzọ sị m shut up. Nsi blood of Jesus. Eburu m ozugbo. Somebody bịa n'ime moto ebe m nọ, dọrọ m aka n'ukwu. Dọtuo m n'ime moto. Mkpuchi anya m na adọrọ m na-eti blood of Jesus. Eti m n'ọkada. Mwere iru m kpudo n'iru onye nke nọ m n'ọkada. Onwe onye nke bụ egbe na-abụ. Onye abụ egbe na-abụ lekwasị n'azụ ọkada m. Eburu m n'ọkada na-eti blood of Jesus. Na-asị na onwere ihe mme na ma bịakwa ori na aka ka m bịara inye na abịabeghị m ebe a bifo ha biko ha egbuna m egbu eburu m na moto. Ihe a m na-ekwu tata kedeti tata bụ 31st July 2025. Jehova kusu niile nke ndị agha onye zọọ m ndụ na 30th of July 2025. Ọ bụrụ na etinye ma ewepụ ka m rapụ ịfụ the 1st of August. Achọrọ m ịfụ the 1st of August. Ma ọ bụrụ na etinye ma ewepụ. Brothers and sisters, eburu m na ọkada I dey phone na moto. My driver MC Charlie na Obinna my friend. Eburu m bute ihe unu na anụ kampụ. Kidnappers camp ebute m na kampụ. Egbe dị na kampụ ndị a adịrọ na military cantonment. Egbe dị na kampụ ndị a adịrọ na military cantonment. Ana m ayọ ha biko, can you please tie my eyes? Achọrọ m ka onye m bụ fụ m ma ọ ka m fụ onye m maka hapụ ịgbagbu m. The truth is that I don't want to die. And ihe na-eme eji agbagbu mmadụ bụ akpụta gị ifu onye ịma ọgbagbuo gị. Nsi biko na unu melu m ebere unu kechie m anya. I was the one begging them ha kechie m anya. Ekechiro m anya. Asị mmepe anya na kampụ mmepe. Afọ more than 100 boys bụ egbe. Afọ m eji m anya mfụ ọnwụ m. Enwe ndị ticha mma na ọmụ n'akụkụ. Anọzi m na-eche ka e were mma. Asị m na a ga-eji mma gburie my score. Ihe na-echezi bụ asịgo m Chineke ekpere ahụ mkpe. Asị m Chineke otu o si masị gị. Ọ bụrụ na ọtata bụ July 30 ga-abụ my last day on earth. Nsi Chineke ọkwa ịma na enwe m nne nwere ofu ụkwụ. Ọkwa ma ha we struggle biko. Nsi Chineke na-edo my mother anya. Ụmụnne m console ha. Ono ọbụna o si dị to the glory of God. Anọ m anọtụ ona elerizi egbe n'enu close range. Anọkata m chebe ọchị n'ime obi m. Asị m Chineke na ọ bụrụ na ọgị ka m na-akpọ. I want to see myself again in Enugu State. Asị m Chineke na ọ bụrụ na ọgị nwa ka m na-akpọ. Enwe ndị si m gose egbere m fonu m niile kponye ha. Do you know na ewere nke moto m? Onye ọbụla ma ihe nna anya bụ Toyota Tacoma. Asị m ha biko, can you take my Toyota Tacoma? Moto m nwere security. Mụ nwa mechiri anya je gosi na security dị moto. Si na biko, unu onwe ike iburu moto a ka m were ụkwụ gbapụ ụzọ je maa ka m esi nweta onwe m na Owerri naba. I surrendered my moto. I surrendered phone m niile. Si na password phone m niile. Were phone m niile buru my moto rapụ m. Nna Chineke dị egwu. Unu ọma na onwere onye metụ m aka n'alụ. Ịma na onwere ofu onye ka m mepere anya mfụ na half of ndị kidnapụrụ m onye mbụ. Ha na-asị onwe ha na onye a bụ okwulu ọra ndị Igbo, na onye a bụ ezigbo mmadụ, na onye a na-enyere ndị mmadụ aka. Ihe niile anọ n'ụmụaka na Njaba local government area of Imo State. Enwere ofu mkpụrụ onye metụ m aka n'arụ. Ana m agwa gị eziokwu. Ha were ego niile m nwee. Ha kpọrọ m jee na POS. I was taken to POS wekọrọ ego niile m nwee. Even ego niile ahụ nwee eji m obi m niile wee nye gị ya. Ewere m ego m niile nye ha sị na biko buru unu moto m. Unu ewere ego m niile buru unu moto m chiri fonu m. Ofu ihe ka m na-ayọ ha. Asị m ha biko meelu unu m ebere. Abụ ihe niile abụ ndị Igbo. Please, ndị a bụrụ ndị Awụsa Fulani. Ịma ndị be anyị na-awori onwe fa. Oge asị ka m na Fulani adịghị eme ihe n'ala Igbo. Ndị kidnap bụ ndị Igbo. Ha niile na-asụ Imo steeti. Ọ bụ na onwe onye nọ di ya na-abụrụ onye Imo steeti ma na onye bigo na Owerri ma ọ bịa n'Imo steeti na-asụ Imo steeti. Ihe na-eche bụ ka akụọ m ihe. Abịa tukwuba anyị na asị na kọmanda ga-abịa. Asị ka onye bụ onye isi. My driver sị na ọmụ bụ ọga. MC Charlie sị na ọmụ bụ ọga. The other guy sị na ọmụ bụ ọga. Akpọrọ m jebe somewhere timu na ọkada. You can imagine ebe onye bụ gị na ọkada nye egbe n'onu nyara egbe n'aka. Onye nke nọ gị n'azụ nyara egbe. Ọkada ịtọ ọzọ. Ihe nọ na-akpọ blood of Jesus have mercy on me. Ana m ekwu ya n'obi m. Blood of Jesus have mercy on me. Blood of Jesus have mercy on me. Blood of Jesus. Nsi Chineke na ọ bụ na o nwechi ọzọ mma. Ya azana m. Ọ bụ na ịbụ onye Igbo ebe ọ bụla ị nọ nsogbu dị. Egbe m fọrọ yesterday. Ndị bụ egbe a bụ ụmụ okorobịa. Some of them atọ m ha atọ. Egbe a ndị a ji n'aka ka ị ka a ga-esi nata gị ya. Ebe bụ nwa bụ okwulu ọra ji pụta arrive. Onye ọzọ ji ọ pụtakwa na life. Ndị a na-agwa gị nwecha akampụ.
onye ọbụla bụ onye ụmụaka bụ onwe gị eziokwu ụmụaka bụ ghost town. Ndị niile bi n'ụmụaka agbafusigo. There is no way you can ndị nọ n'ụmụaka bụ few people na-eme POS. And the hand of there, whatever happens, they take. Anọ m dị na-ekpe ekpere eburu mbupụ jee weta ego niile dị na akaụntụ m. Even nwoke m bata n'Owerri yesterday, ihe nji na akaụntụ m bụ 2,000 naira. Ọ bụrụ na onye chọrọ inyere mmadụ aka kịta, ọ bụrụ na ị na-achọ to help me before, ọ kịta ka ị ga-help m because echeki BP m na BP m dị very high. E were ego m niile. The truth bụ na ndị a bụ kidnappers. Ka anyị gwa onwe anyị eziokwu. Adị m asọ mmadụ anya. Chineke sigodi na ọnya ya bụ my final day, so be it. One thing must kill a man. Ndị a kidnap m ụnya bụ ndị Igbo. You need to know this. Ndị Awụsa na-akpa mpaghara Igbo mana ndị mere nke a bụ ndị Igbo. Ndị kidnapụrụ m bụ ndị Igbo. Ha niile na-asụ Imo steeti. Ana ama m na ha na-watch video. After ka e were ego m akpọta m before commander. Commander bụ a very young man. Onye bụ commander ha mara mma. These boys na-agwa gị adịrọ ka ndị ara. These boys dị fresh. These boys are looking good. The issue now is ndị ụmụaka, ndị Njaba, ndị Ọlụ, ndị Imo steeti, ndị Igbo. How do we recover these guns? Egbe dị ebe ahụ dị too much. Arụsị dị ebe ahụ dị too much. Ọgwụ agwọrọ agwọ dị ebe ahụ dị too much. Agwọrọ ịnọrọ ebe ahụ na-anụ isi ọgwụ. Ide ọnụọ ife ọgwụ agwọrọ agwọ. Ife a bụ ụmụ Igbo. Ife a bụ ụmụnne na-egbu nwanne ha. Nke a bụrụ Awụsa Fulani. Afụrụ m ọnwụ m n'anya. Asị m Chineke na gị nwa napụta ọkwa Silas ka ọ napụta Paul and Silas, that you will surely deliver me. Anasị m ego m niile. Nsị na onwe ka anyị ga-esi naba buru m moto gụnụ ma moto m na-anya. A sọrịnda m moto m, sọrịnda fon m niile, sọ ihe m chọrọ iji wepụta bụ isi m. Ị ma na kọmanda nyere ọda. The commander nyere ọda sị buru moto Okwuluọra binye ya. Kọmanda sị kọmanda jụrụ m na ọ sụ ya n'Imo steeti. Ama asị ọ sị m na onye mata ụmụaka. Nsị ya n'ụsa enwere ike icheke atọ m kọmanda ahụ atọ. Mana ihe nwoke bụ n'ukwu. Egbe gbaa m okirikiri ru 100. Ka a ga-esi recover. I don't know how to exaggerate. No matter how trendy dị na military or whatever. Ịbanye ụmụaka inwe problem. Ihe njekwu ya bụ mmadụ kpọọ gị echi gị bịa wedị n'Ọlụ agakwana. Mmadụ kpọọ gị bịa wedị na Njaba agakwana. Ebe ọbụla mmadụ kpọọ gị bịa occasion ma burial ma bridal shower ma traditional marriage. Jụkwa ese. Ama m na nsogbu dị n'ụmụaka. Mana achụ ma eji m onwe m chụwa aja. Ka Chinechere m wee dị ndụ. Onye maka m ji wee jee ụmụaka. Ana m achị na kpee ekpere si Chineke. Na ọ bụ gị nwa bụ onye kere ụwa. Nsị na ọbụla gị nwa bụ Jesus Christ of Nazareth. Jehovah Adonai, Jehovah Sikeno. Gị gosi m ya tata. Commander, onye nke ọzọ buru akpa m paspọtụ m dị de. Ma international paspọtụ dị de. Ọ sị buru ya bunye m mụ na akpa m ene na akpa m. Ọ bụ na paspọtụ m etozuru ezu. Ekporo fonu m. Commander si gboro fonu m kponye m ekponye m fonu m. Osisi were si bunye m moto m. Eje reverse ya moto m binye m. Commander dinye mmadụ na-abụ ha buru ụzọ. Ha buru ụzọ ka m na-eso ha n'azụ. Na-enwe tim ọzọ nọ n'iru. Na ọ bụrụ na tim ahụ fụ m na a ga-open fire. Agbagbuchago m yesterday. Commander nyere ọda. Men ya na-abụ were machine dupu m na express. Na tim ahụ nọ n'iru na tim ahụ ada anụ ife. Na anụrụ ana sandụ moto m na a ga-open fire. Because ụmụaka bụ ghost town. Enwere onye nọ there. Moto ahụ bịa dị strange to them. Chineke wee si n'ọnụ kọmanda dinye mmadụ na-abụ. E wee soro anyị bukọta anyị bupụta anyị na express. Sa anyị gbazie express ahụ direct. Na anyị gbakọta express ahụ direct na anyị ga-apụta Owerri. Moto adịghị na fuel mejide m shishi. Ego niile m nwee gwụrụ agwụ. Akpọrọ m jee na POS. POS a na-atụrụ egwu na-analụ m transfer. Ife a na-agwa gị bụ business na ụmụaka. POS n'ụdị bụ POS bụ ejide mmadụ. Enwere nke na-asị m be careful while making this video. Ọ nụnwa bụ na na-adịghị mma. Ọ bụrụ na ihe mee emume kwuru ya ka onye ọzọ mara ihe, ka onye ọzọ were ya mụrụ ihe, Chineke bụ ọmọkụ. Ndị a kidnapụrụ m n'ụmụaka. Onwere onye nke metụ ụmụaka. Half of them onye mbụ. Anasị m Okwuluọra, God bless you. Onwe onye nke sị m na m emeghị ihe ọma too much. Na ọ bụrụ na ihe ọjọọ mee m n'ụmụaka na ana Igbo ga-abụ Imo steeti ọnụ. Edupụta m na main road. Anyị nyara moto mana ejikịta ya pụta Owerri. Nsekpuru ala chinyere Chineke aka elu.
si ya na eni de nupuru ya isi ya nwa bụ Chineke mkpọ ya ọzọ ya zana m oku. Funny enough, I know they kidnap mmadụ afọ na main road. Enwe ndị nọ na shop ha na-evidio ihe na-eme. Igbu mmadụ na ikidnap mmadụ na ụmụaka. All the normal thing. I want to end the live session. Mara end ya. Igbu mmadụ na Njaba local government area of Imo State it is ka. All the normal thing. All the ebe na Enugu now. Ime mmadụ attack ndị mmadụ ga-agbapụta ke yome. Mana anọ n'Imo State na ụmụaka mmadụ ma afọ na ana buru m tii na ọkada onye ọbụla nọ na-evidio onye ọbụla na ọkụ nwere ifeme mma na agwọ nọ n'akịrịka. Ọ bụ na ifeme emume aka ọlụ gị ya ọ kwasị na onye mere mmadụ ka eji amụrụ ife. Ọ bụ na m abịa ka ọlụ gị ihe mee na ụmụaka na Njaba local government area of Imo State echiche ife a mesịrị eruo n'ụtụtụ a. Pay attention to this part. Onye eji akaụntụ ya gba etu ego a bụ Ikechukwu Charles Obinna. Ikechukwu Charles Obinna bụ younger brother Mpa Chinecherem. Mpa Chinecherem nwụrụ na 14th May 2024, which is 12 months ago, 14 months ago. Younger brother ya bụ Ikechukwu Obinna Charles. That same people kidnap mkpụrụ that man n'ụtụtụ a. MS in the fundraising. Sinabiko, first thing tomorrow morning. Either na ha were Sienna or na ha book flight jebe Abuja. Chinecherem na anwụzi anwụ. Chinecherem na anwụzi anwụ. Enemi anya. Ineda boy anya ndụ adịzi ya n'anya. Ayogo m oya so much that na I can detect level of condition onye na ayo ya no. Chinecherem na anwụzi anwụ. Chinecherem bụ ofu nwa nwoke. Chinecherem bụ ofu nwa nwaanyị. Ọ bụrụ sọsọ kidney ka that boy na-aya. Ọ bụ na o ruo ezigbo na ọgwụ ka a ga-agụrụ n'ihe that boy na-aya. Ayago m ọya and ana m enete ndị ọya. Therefore, I'm not a health worker. Therefore, but I want little things mma. Enwe onye bụ na yo na mfe ya. I can predict or detect the level or how severe the thing dey. Emmanuel n'ụtụtụ a these boys si kidnap mụ. Jeme that man ji ego amere fundraising arrest. Ama mụ na ọma. Oga akpọpụta m na main road na that place. Anyara moto 1 minute full police checkpoint. Anyara moto 1 minute full military checkpoint. Police in there, army in there. I don't know why. I want you to know this fact. Police in the road, checkpoint. Na narande mmadụ ego. Ndị army no there. Ndị army no like 2 minutes away from ebe ihe dị na nọ na-eme. Eluo n'ụtụtụ a, Mr. Ikechukwu Obinna Charles. Onye atụrụ ego niile na akaụntụ ya. This man buru ya n'ụtụtụ a. O nwere ndị nọ n'ịntanetị asị m gosi na evidence na kidnap m na ụmụaka. Ana m egosi gị evidence ma ewetanu fonu video be ndị kidnap m. Ikechukwu Obinna Charles bụ onye ụmụaka. Onye nwe ka eme fundraising na akaụntụ ya. Onye ọbụla bụ onye ụmụaka mana family nga yesterday. Onye ọbụla bụ onye ụmụaka ma family nga yesterday. Have you gone to the family to ask them if me yesterday? Hi, Jesus Christ of Nazareth. Emecha mbebe ekpere si Chineke na amaghị m ihe m ga-eme ma ọ bụghị naanị ekpere nsi ya Chineke ya chebe m afọ m ọnwụ m yesterday. Na ọ na-eme nkwukọta na ọ dị nke ọma dị ekwute ka anyị si wee rute ebe anyị nọ taata. Ụmụaka Imo State. Hi, Jesus Christ. You can imagine onye nọ anọ kịta egbe mmadụ 5 tudome egbe n'isi mmadụ were mma oge mmadụ were obejiri amam unu na-akpị ya mmadụ were obejiri na ọmụ n'azụ sị m nọrọ na-eteretịrị m na any mistake ogbuo m mmadụ etiti isi ka ife mme afọ m nwa ogbenye nwa nne ya nwụrụ anwụ na-aya kidney failure na ọ na village mma nnukwu ya bekatara akwa ụnyaahụ anya mmiri chee ịgbagbu m ka nnabazie Enugu ụmụ okorobịa ibe m jide m dobe m na ana nkịtị ka m nọ adị mmiri na-ezo before ile eburu mbuba n'ime ọfịa from ibuba m n'ime ọfịa eburu mbuja na camp a na-agwa m na camp ka nkụ. How do we ndị ụmụaka ụnọ na village mmadụ si m gosi evidence m na-agwa gị na abụ na onye ahụ atụrụ ego na akaụntụ ya the same people kidnap kwara ya n'ụtụtụ a. Mr. Ikechukwu Obinna Charles ọkwa akaụntụ unu tụrụ ego yesterday. First Bank Ikechukwu Obinna Charles
Yen ya babu ni boni I don't think na nwere igwe na ụmụaka. I don't think na nwere elders. Boys si bu egbe dominate go. Ndị na-achị na ụmụaka bụ ndị bu egbe. Onye ọbụla tụkọ aka ọnụ mara na ihe a ga-eme. Atụgoro Chineke, unu atụgo Chineke chere m ego. Ego unu tụrụ da boy erika. Onye manda anụnwa na-akpa mbamba na ụmụaka ya ọha biko. Ka arapụ family Chineke chere m. Ka akpọrọ Chineke chere m jebe Zenith Medical and Kidney Center na Abuja. Ọ ga-abụkwa arụ. Ọ ga-abụkwa course. Na atụchara ego niile a. Duto katakata. Duto gbagharịa. Chineke chere m nwa na ụmụaka. Ọkụ ya bụ na amụọ nwa n'obodo nwụọ. Ọkụ ya bụ na arụ na-ebe n'obodo. Ọkụ ya bụ onwe ndị be anyị na-akpọ nsọ anị. Onwe ya na-akpọ nsọ anị. Anyị na-egbukwe mmadụ. Esegbu m ana, besa anya mmiri na ana, kpọkuo Chineke. Si ya zaa ya ekpere. Ama m na-eme release God one ka na-release bere ya. Agba m family ya n'ụtụtụ. Asị na ndị ahụ kidnap mụ bịa bụrụ dama na atụrụ ego na akaụntụ ya n'ụtụtụ. Afia bụ Ikechukwu Obinna Charles. Ọ bụ na m akpọtara ya, go to that video iji tụ ego yesterday. Onye ahụ atụrụ ego na akaụntụ ya, akpọrọ ya in the morning. All the family gwa m na abịa kpọrọ ya. Ama m na onwe ya emeri ya, ama m na arapụghị ya, ama m na akpọrọgo Chineke chere m pụọ, ama m na ọka nọ na village. Ego unu tụrụ na akaụntụ ahụ dị egwu. Ihe eji wee tụọ ego a bụ ka Chineke chere m dị ndụ. Onye ọbụla bụ onye ụmụaka n'Imo steeti na Njaba. Atụsi ego niile atụ. Ọ bụ maka egbe na mma unu na-ebugharị mere akpọrọ this boy. Ọkwụnụ fụrụ akwa nwa abịa yesterday. Oh, chicken sere. Come bịa. Yeah, yesterday. Chineke ga-enyere na enweghị unu ga-arịọ Chineke ọ ga-asụ ngọngọ ozugbo unu kwupụtara n'ọnụ ya mezoro na family na Jesus Christ. Na plasta mbụ n'aka. Atụsi ego a. Hi. Abomination. Taboo. Mana ndị Igbo si na-agawa ga-agaruba iji agwọgụgọ ọgụga. Ana m ayọ unu. Nke enyemaka nwunye nwoke bisa dị nga biko. Anyị na-ahụ aka ọnụ ma anyị na-ayọ unu biko ka unu mekwa ka this boy nwee ike ịmụrụ nwa Chineke na gozi n'aha Jizọs. Atasi afụfụ ọ bụrụ gị nwa bụ egbe. Gị nwa bụ egbe ma Chineke chere nji nwụọ. Of course. 300 level electrical engineering. Oh, yeah, Bunata village. Na akwọ na-ebe. Atụtara ya ego iburu egbe na-agbagharị. Ọkwa ifuru akwa nwa na-ebe. Ndị a na-ayazi kịta ha buru ego nọ ndị bụ egbe. All you need to do is to be fine. Education more than one. Ya na ayo porque dendo. Yenu nwa. Onye dendo na agwa. Egbe me this boy jika nọ na village tata. Onye dendo na elete ndị mụrụ ya. Onye dendo na abara obodo uru. Achọ m ka ọ gazie elu gị. Ọkwa ifuru ya. Mbọ sịrị ka taa watch a video and future. Inyere obodo gị aka. Nyere ala Igbo aka. Ife onye nọ n'ọnọdụ gị gbakwute ya. Ọ bụrụ na ị mara akwụkwọ, you can be in 300 level. You can be. Nne, si ndị nyere nwa gị aka, thank you. Onwe video ọzọ m ga-egosikwa unu. Ayọnụ biko. Otenu mere nke kake. Chineke ga-agọzi nne n'aha Jizọs. Biko, I take Chineke as my first son because he's my co-wife's child. Biko, he's only surviving son of his father. Please, I beg you. Only surviving son. Family akita ka eji egbe na torment in Imo State. Send this into the Lord. You can never even know a member of your family will be as different as it is in Jesus. Anya mmiri ju m anya, I don't know, ana m process ya kemgbe taa, ma m ihe m ga-eme. I'm totally heartbroken. Uncle ihe fu sekpu ara ka ndị aja eje buru n'ụtụtụ a. A sị na kidnap mmadụ na ụmụaka na ọ dị ka normal thing. For me, ọ dịrọ normal. Ebe m bi na ebe m si pụta ọ dịrọ n'ahụ. Ke assurance or guarantee m ga-enwe kịta na ego ahụ ka dị intact. Ịbịa na ụmụaka niile POS ebe niile. Ka ihe dị POS eme kidnap mmadụ abịa were onye abịa mere ndị POS transfer. Mụ nwa na onwe m POS ka eji were ego m niile. Mana arapụrụ m ya Chukwu. Nke mama ndị bụ nke atụ ka e wee treat mmadụ. E were ego m niile na POS. Mwekwe m POS a kịta. Mwekwe information onye sendiri ego ajenye police echi. But I won't do that. Asịgo m Chineke ya bụrụ aja nchụ. Mana nke mama m wee bụ ịnụ akụkọ ọjọọ n'isi Chineke chere m. Ama m na ndị na-achị Imo steeti na-enene. Ama m na ndị ọnụ na-eru n'okwu na anụ Igbo na-enene. Ama m na ndị Njaba local gọọmenti na-enene. Ma ndị Ọlụ zone onye ọbụla na-enene. Ma ndị Owerri zone onye ọbụla na-enene. Arụ na-eme na ụmụaka. Enwe nwa dị 24 years. 300 level electrical engineering. Yabatek.
nwa nọ n'ịntanetị na-ebe akwa nwa nọ n'ịntanetị na-ebe akwa nwa enwe nna ụlọ ha bido ọma ọ dị ka ọmụsụ ụlọ ata ka ha bi wee jesegburu a na ụmụ Igbo tụọrụ ha ego ọnụ gọọmenti ndị ụmụaka jide m gọọmenti chaa m narụ m ego m niile rapụ m nnaba eruo n'ụtụtụ a ha jegburu onye ahụ a tụrụ ego na akaụntụ ya ka ezi ka Chinechere m ga-esi je ụlọ ọgwụ ndị ụlọ ọgwụ si na Chinechere m need at least 70 million nsị ndị a na ọbụgolite 30 million of 40 ka atụta yesterday ha deposit eri ya ndị ụlọ ọgwụ ka ebuba this boy onye a bụ ofu nwoke onye a bụ ofu nwaanyị o nwere ikwu o nwere ibe ndị o nwere nwe afọrọ ụzọ ọkwa arụ ka ọ bụ abịa n'ịntanetị echi si na Chinechere m anwụgo ọkwa arụ ọkwa nsani ọkwa abomination ọkwa ya bụ obodo na-amụ nwa na-anwụ this boy nwere strong spirit ana m agwa people ọ bụrụ mmadụ ịdị nsọ na-akpụketa ya nsoto Chineke nwere ike ịna onye na-aṅụ mmanya dịka m onye na-achụ nwaanyị dịka m were m na-eje ozi Chinechere m nwụọ ndị ụmụaka ga-ata afụfụ ozu ga na-anwụ ọmụọ bokwuru ọla na-ekwu ya ebe Chineke zọọ m ụnyaa ọ Chineke gbọọ m ọ bụ na ọ m kpọrọ onwe m ọ bụ na m na-eche sikrat a ga-agbagbu m ụnyaa ndị ọgwụ egbe ụnyaa ji igbo n'aka jide kaikai na-aṅụ ịkara imagine mmadụ iji igbo jide kaikai bụrụ AK-47 loaded ka ihe ọma mme ọ bụrụ na Chinechere m nwụọ maka na unu ji egbe aghara asị the family ma na unu were ego atụrụ ya mma agha Chineke ama mpụnata n'obodo ahụ obodo ụmụaka achọka